Wagandi Belukwarano, Ibazukatarano, Ubumba Panigarano, Wagandi Belukwarano, Ibazukatarano, Ubumba Paniela. Musuka Sadi de Karumona, de Geno, Andavanyi Majeno, de Kulemuno. Monuno na nolu yeba de Garasuka, Wamruna Gebu Yogane Gundo Wero, Adunad, Una de Kengere Jebiwaru Vanida, Andavanyi, Ekulendo, Amarke Kwero, Nekelebu Gunanu Gejuaho, Bagalaga lo Mekelege Gudon, Ekbekwa Dadim, Menware na Lanekoro, Ukumba TV, Majeno. Paliru Madubanyi Boba Quagre, Hasha Toga Byru Maya Pama Recono Wuni, Parubata Nahunada, Dubai de Jeno, Ambuada, Emmanuel Blessing Chidebere, Abu Monyo, Hechriamambo, Ade Garasuka, Nene Kumakayabu, Uri Hechriamandi Bosuka, Menta, Nine on Astra, Anek, Aho Unado, Ukeduano Project, Ibese South Local Government Area, then State. Ilene nine on Marshall. Very many Marshall Manta, but I got the EIHEShi, really no Sukadi teacher, or the Puri Echicha, Ayarayachi, Nutararibo, I got the Chiamain or Sha, Frieshime, Shift and Kunukuma in the Bay, Kuriaman the Bay, Wakai Terran in the Marshall, I got the Yabi, Majeni. I got them abo muya wiye mi egote na ya bonu me ba pe won okara akpe won okara no lu bai ya bu 300 naira maji onu me bu akpoko suka bai onu me akpoko suka ka gbaru na onu ma akpo ma o me bu ko gborogbo onu me bu ka kere egwo menu na je no we oduru na ejige na shine bai mo nwa ba jas mo nwa bi sha no ha choro ogugo shama ba akpoko mama ebrebu na be gole 70 my 70 be gole no lu bai ulo ni se na oge ulo ni se no oge my no ulo ni se no oge Thank you.
ndo Nsukka iwere shimeriri ọ na-ekpogbu kwembe ọ na-ekpe anyị egote n'oso na anyị enwere shinya bụ nri Nsukka anyị na-ekwu maka ya nri Nsukka ishiri mega tilega akụkọ yelo na ya na ọ dabalị agabi na ụlọ n'ise akụkụ ọkpa na-ebe ihe na-atọ akpọ ibu mọtọ na Allah
Eklemuno Moyunu na nolu nyebade gara Nsukka nwamuru na gebu yogane gbundo nwero ha donad unade kengere jebi nworu manida ndu banyi ekleno homarke ekwero nekele bugu no nuge jweho gbagalaga lwa ekle gegbugonwu egbe kwadadim menwore no la nekporo Ugwumba TV majeno ya ndu ba deje no eklemuno abụ onye ya latara ọhụrụ menta na chọrọ m ishi no dim nri ejiri ya ma anyị bụ ndị Nsukka asado nri ejiri ya ma anyị shiri ike nọ na nke m chọrọ ishi nta bụ otupuri azụzụ ya bụ otupuri na-enye ihe na-eshi ọ na-enye na-eshi apeka unu gemeti ka m kọọ manụ na ihe m ji eshi ya bụ nri m ji agwa nụnụ nọ na-enye ihe na-eshi onume bụ ọrarụ di ya bụ ekedi m eji eshi Monu be azụzụ na onwe ya m dememere edereme na edede bụ onuchi ya gwomen worigu nri amanụ nya bo monu be akwụkwọ anyara monu be ahunji monu be olugbo monu be akpọrọ anyara Nsukka abanye iwa ka ọdụ anyara bụ yoyo monu be akpaka abanye akpaka Nsukka abanye monu be unu monu be bụ isi anyụ m gbuwe mere Monu bụ yabas monu bụ ine n'ogbodo monu bụ ekidi elu monu bụ mmanụ Nsukka bai mmanụ anyị kacha mmanụ ile dị n'ụwa yi abụna iri felege na ama mụdụrụ mmanụ na-eri o mee akpọkọ dị n'ime azụzụ ma akpọ gbara mmanụ ya na yabas mgbe m ri aka ọnụ ka o pieru n'ime ya piedochere ya bụ na ke mu je mekwo m ọkọshwa bido shire ya bụ nri ke mu shimenu vidim oyodim ya bụ nri ke m shi akọwa ihe ma ile da bebe akwụkwọ ndụ mime onye akwụkwọ ndụ na-enye na eshi ọ na-enye ọbara ọ na-enye eshi shiri ike nshichene na oyodim orire mgbe ile ya bụ mbara ka m eshi ka m mekwo m ọkụ shirenu ka anyị mehutenu ha ndị be anyị eshime meka dị n'ọkụ na ya bụ oyere atirezi ndị ọzọ na-esote chen chere na ya bụ rie ya elekwa ego na jen ndị be anyị m na-awụ ya ọshụ bụ eku dị elu ama ụkwasha n'elu azụzụ hụ m gba ya mara ka o nwee ike ihe m ọfụma awichara m ekudelo ka m kpota anya ohuwe ya n'ele abị ele ye gbe mgbena
enyu ọbụbọ enyu bọ na-agbachara m abụ onye tekome ntị kọma ihe ndị ọzọ ekwesịrị itinye n'elu ekiri n'ugwu oge ọbụla ụnụ furu ugwu mba onye ọbụla na-ekiri onwe ife ị na-eme idebe ya n'akụkụ bịakiribe n'ugwu mba inugo ugwu mba bụ ebe a na-amụta ife dị mma ala adịghị onye isi menye n'aka m imenye gbanwee n'ala dịrọ ya onye vigu bụ ewu na-eso urokwu gbara ahụ olu mkpume ụkpana na ukpoko obubu na etitiri ya eti okwu ya ka dedugbere bọgụbi ovu n'okpo ọnụ mekugolodubeje wohite ihe nọ n'elu akpata ndaba evitamine m nọ n'elu akpata na ụnahụ na azịza ihe kem win n'onu me họrọ ihe m ji awụ na n'ọsụ abụ ka ọ bụ na-eyegbule ihe na o kwesịrị ịdị oyi oyi inene yeriri eyeri anaghị enye ihe na-eshi ya mụ na awụ na n'ọsụ ọcha kpụrụ ihe na-eme evutu onu ka ọ bụ na eyeriri eyeri onye richere na onye kego di m ihe na-ewu na-eshi achọ ohe enye na ọbara na-eshi ihe n'ike na-eshi abụ ha mee anya kwano anya bụ otupuri ya onumebe akpọkọ yelo akpọkọ Nsụka onwebe akpọkọ ejiri ya ma ndị be anyị onwe mgbe ọzọ ọ na-amịta n'obodo Naijiria ile ya abụghị na Nsụka onwebe akpọkọ ejiri ya ma be anyị mgbe ịhụla ya n'ọba akpọkọ Nsụka kemụrịa man na oriri abụ anyị na-arịa God. Thank you. Oloma bụ onye ji anata dị ihe merido sọbụ m ji arata dị m ndị be anyị azụzụ ihe mekwe ya bụ ka m gbachita shi ihe mezi mmanụ ka anyị shi ehie yamananụ cheghere na oyi odi m oche m ji akpọchite m nwa bụ Ọsọfịa nwa ezigbo Nwokori na-asị gị ife abụ ugwu mba kwanyere mba anyị ugwu kwanyere Igbo ugwu ugwu mba dịka m na-agụchite enyu ma na-ekwesịrị m ibie n'kịrịkịrị n'ọnọbụ enyu mmunyi ibie me kịrịkịrị omeme ha ele adị kọtọkọtọ ya mụ bie n'ogborogbo nwa n'ụzọ esi eshi ya bụ ihe o nwere ndị na-ebie kịrịkịrị ma nwere ndị na-ebie nwa na ọ bụ ka akaleghị
agbachitachara ma ya bụ ka m wefute nwa abọ vutuo onu wụchitazie m ekede m ụbọ ịhụ ekede m ọrarụ dị ọbụbọ ma ya eyi eme ama wụchite onu me wụrụ anaghị na nwa abọ ekede ya emezi mmanụ ndị be anyị alachitekwa m na ikwu ekwu m ke m ha bụ ihe mmanụ ihe eme mmanụ otupụrụ ite achamara ọkụ ite acharịda ọkụ tupu na iwe mmanụ onume mmanụ Nsụka be anyị na were m ya ihe anyị na-eke ime m jiri ya wee mmanụ ma bụ ọkara gogbo na-abụ ọchara ọkụ oyi ekpokogo ya ekpo ka akpọkọ rice na ọ bụ ọchara ọkụ ntire unu na ihe ndị ọzọ na-esote onmebu n'ube m na wheel yabasị be m na wheel akpọkọ be m na wheel na akpaka epierite oyo mujoka ya desufos akpaka epiero nri Nsụka ishiru me okpeye Nsụka epieleghị na ya na ama m ị na-eshi m okpeye Nsụka adịghị na ya onube bụ okpeye banyo okpeye Nsụka ka okporo ekwe porque é muito. Ero iche mere ma abụbọ ile ezumere ezu n'ime ya na-abụ ka m kuchitenu ka oyeme mvuru ihe ndị ọzọ wi na ya yara ya gba mmanụ na eye ncherezi oyi ụmụ ka ọ lataba erimeri m kwere ka m na-abụ eshi Bye, Debuno. How are you? Abu week, man. Ah, Suka. Yeah, shouldn't you? You shouldn't you. Aye, my name. I didn't go. Can you shouldn't you yoga? I'm going to be finished. I'm going to show to put. I am. Ịma na ịbịa na-ebe anyị dịka na ebe nna m na anyị na-eke na yara ya azụ sị na waba anyị lụtara di na agha na-eku na-eme otupi ọnọdụ eke ha akali na ya amabụ ihe ka ya m were ọsha bụ ahụ ji ka okporo ekwembe ka na-etigulajanụ na eghe ga na ama jigu kana ya bụ ijije ọ bụdo ọrụ dị bụ
jeshi Arariti kwe mu Arariti bi jiri jeshi nwa ke ha ligide erikpo na olego onye ọzọ Arariti me mu ji ara olego onye ọzọ nya o no gabogo na agụ Adansi ki na-eshi kwekwenekwane wabe ki na-eshi kwenekwane nya bụ ihe hụ na ọ bụ asịrị m onye na-anụlekwa ekiriri gị ha gbatagịrị ịma nwere ụmụ nwoke dị ụsa ha nụgụrụ ekiriri o merete ihe na-ekpo m kwenekwane wabe dị ga okpeye nsị okpeye dị akpeyedo makpọkọ nsụka takpọkọ nsụka nri numebe kwụbefụ ya bụ oyi o jigịla tata na-eshi ije mee pọtọpọtọ ịmagwado ihe nri ha kpayara ya nsịka na-arụ na-eshi ụmụ nwoke ịmagwado yara ya ha na o meghị ihe ga-adịgị na ya o meghị ya ga-eji ga-eshe akwụkwọ nri niile zuru ezu na ya nwoke rigide erikpo nọ na-arụ ọrụ ya aga na-amụ ejima ịtọ ejima ịnọ ejima ise ejima isii ebe ekwula ndị na-amụ ụgwọ na ha bụ ndị Igbo Nsụka maka na ha na-eri otiti ha na-eri ihe dị ọhịa eri ihe dị ụsọ ya bụ nri ga ma akwa eme mụtụ ngorigo n'enya mụ ga-asụleka na ọ bụgolu ụsọnya na ya bụ ijiri je jide di gị n'ihi na-echikomere nta ọrụ nri iso ahụmamaleka ma ahụmama ma onye ga-alụ gị onye Igbo Nsụka na ya bụ alụtadụkwa gị nwaanyị dị ọhịa nwanne m abụme m nụrụ ekiriri gị jeteghere anụrụ m ekiri dere nye m munyi ka m kwọ m eka ta Jizọs sị na ọ bụrụ na ị kwọghị eka gị na ọ bụghị ihe pịara onye ne n'ọnụ bụ ihe na-eme gị onye ọ bụghị adịghị ọyị na ọ bụ ihe shiri n'ọnụ onye ọ bụ jefụta nri gị ha ekiri ahụghị onye mekwe lelelelelele onye bụ nri na-asalụ ha ya onye m latara ọ bụ eka gị sudiri nri ha eshigbo mekwe m Ada Nsụka Ada gara Nsụka jiri ya ratakwa di m osuru oye ya bụ ihe ga na bekara ya bụ ihe ga na abọ waye mmadụ ga-okpe ebe anyị ga na-ekpo m kwenekwane n'ewabe ana m anụ akụkọ Nsụka ana m anụ ikpukpe ahụ nje ya bụ ihe ekpogheri m ka chọtadebere ya ịyọ ịnụmụ ọ ga-abụ isi mmadụ dị gị na ịyọ ịnụgị m ka m ri n'elu nke m bụ ịyọ ịnụgị m ọ bụ ya bụ ihe na-eme ụmụ nwaanyị ndị Nsụka ha amaghọ ka esi apa di ihe apa di ihe ọ bụ na ya ị ga-ayọ irite enyi gị nwaanyị ka o wee echere m na ọ bụ ụlọ usoro na ya amaghị m na ijite nri dị oyi ejide n'ime ụlọ enyere m ya aka je pata gị jere ewu na ịsara m na ịyọ ịkọnụ gị m nri na-abụghị m eji gị rie na m m ga-ejekọ ya etukwu m ga na-eche di gị ọlata nsa gị yọ ịnọ jedu m high five ọ bụ ya ihe ụmụ nwaanyị Nsụka ngwa wọwaịnụ megara wọwaịnụ m nwanne ye kile mugo ada gara Nsụka kilego ado na de kilego ekule na mugo ekule atukulere osimiri nara munyifango ma ya hanu mo bi yoro gun yono me ma yokonu gun kamu na mu yoji ono futara oba agbushi ori oli homa akụkọ si na-enye enweghị ike kpọrịshi kpere okwu fazụn higụdara n'ala bụ ewuta na mụta dịrị gị ọkụkọ na nri yere oluso kpakpagị bọtụ mere ka ego nwunye kụghere ekugu ka okugu osisi abara ọgwụ na ibe ya bee ya magị nnekwu ọkụ na amọga shọnya akachazị gị na nwa mgbenye magọ ndenye ha kpa aka akpa nwilo nwa mgbenye anụ ga-achọ okwu Ada Nsụka Ada gara Nsụka iwe ịgbagwado ihe nri ha na-arụ na-echi ụmụ nwoke Nsụka ịma na ị gara n'ihe mmadụ obi ụsọ ọ bụ ya
Nnọọ ridu ụsọ. Gịnị bụ iche dị na m na-achọtarị gị ụsọ? Gịnị bụ iche na m na-achọtarị? Ọ na-ego na m na-achọtakwa gị na ọ bụ di gị na-agị bụ onye chọrọ olu ụsọ. Na enweghị m chọrọ olu ụsọ. Anyị echeleke na ekpuru. Ebitere m ka anyị chere na ekpuru na di m lata. Isi gị bịa be m taa. Bịa n'ote ala oyo mu oyo oyo mu na-egbu n'ụkwụ ana ọ na-abụ mgbe ọkụkọ mụrụ kwa anụ wụ nga origide obodo n'ugwu. Hey, Amaricha, kele m onye bịara anyị. Gede go ishidiri gị? Eshiri m otupuri. Otipi? Mora arụtị bụ ji ara taa bụ jiri eshi. Otipi? Otupuri kwe. Agbabụla ọsọ jebute, gbagara ọsọ jebute. Jebute. Golden solekere time ka na-eri hụ. Ejerobeleke ekushilike. Ọ na-abụ mgbe ọkụkọ n'ihe ọ na-eri bụ kwue. Ọ ga na-agbanụ m yow. Hey. Gbagara ọsọ gị yeleta nwaanyị. Ihe ụmụ nwaanyị na-eme Amaricha m mbịaka m ile ke yen me go ko meka oke mu je wa bashi ago ko toga ter nabi imana mbia kum beka be ja fata o tipiri iso bu ora ruti bi je she ora ruti kaye shi ye riri ya Nurigide nke ọrụ arụdị na n'ikoligide otipi ya na ma keme. Ajọ ngọ ọrụ gị. Akwa gị na-abụ mushi nuri mma. Akwa maka eshenu. O dobi kirire riri je na sọsọ ya mụ mushi ne. Kalek. Janu fe. Jemala ka tan. Hey, Adoy, eso shoka biama. Ya bo tipi adoro. Ai ga nyeri na nyeri tendo. Ai nyeri taruke. Torukwe. Ni ha tage kurumbo. Ayam. Mwake muje mano. Ti pa momo. Asoro mu go ri ro to puli mu kwara kam na bo yeshinugu. Ora ro di donanya, akpaka donanya, manu banyi donanya, okpoye donanya, azuzu donanya, inene donanya. Yede maile mo guru bi enenyo obara na shirike. Ire na ri gbonu, ai jere na kpuru, ai mere hamu. Ai mere ka sheme nukwe. Ri jure ha go kwa. Ayam. Adusa Imana m na gị bụ onye ga-eri ha. Nọ m n'ihu go na udo bịara. Go na udo rire ka ori me ri mu ma na odusa. Odo ka bụ na odusa. Ya bụ nri akwa ka.
Anu masame. Bogude. Aya anu mu yara kunya no me maya kana ka bushi ya chargia na babe honya. Adu banyi gbo ba kwagre mana trubi gbo na ya kwakonugo. Ndo banyi omenala abụghị ọjọọ. Nri so n'omenala anyị, mmanya so n'omenala anyị, ekwa so n'omenala anyị kwa. Mmeri Nsukka Sadu bụ omenala anyị. Ka anyị jide ka anyị ji n'omenala abụghị ihe ọjọọ. Na ọbụ ka onye anụ na-emesi ọkwụbe ka anyị ọtọ mezi emeli ihe ọjọọ. Oyom, ị ga-adịnụ m ka echile ma ọ dị na-echanụ ga-agwụ agwụ. Irire otupụrụ ibe anyị ga-ere gara m n'onwekokwe ihe mmego n'ọba aṅụrị mgbe ile. Odo, kari megi lagde. Nsukka Sadu darin. Nsukka Sadu ma jeno. Ugwumba TV ekele m no. Ọ mara nke ya kwuru nekele ugwu n'ọnụ ga-eju ehọ gbagalagalụ ma ekele ga-egbugo ọnwụ egbe kpọda di m menwere n'ọla n'ekpere Ugwumba TV ma jeno ya kale kodo ọ na-abanye iri ime mme nwere munye maka na otupi ha onye omu anaghị m ala ha kwa ala ha gbogbo Nsukka Sadu ekele m gị Nsukka Sadu gịnị dị Igbo ji adịtaghị ekwu Nsukka bụ na ndị Nsukka shi mmadụ bụ na ilu nọ na akọgide prọfesọ echimi tipa n'iri nọ na-atụ ụsọ ọ bụrụ onume butere ụtụ abụ otipiri n'iri nọ na-atụ ụsọ o nweghị nri ndị Nsukka na-eshi ga ga dọọ ya bụ na abụnụ asị na onye chọkwa nwaanyị ya chọtara na Nsukka maka na ụmụ nwaanyị Nsukka na-eme dọọ ụmụ okorobịa Nsukka na-eme dọọ onye chọkwa nwa bọyị ya chọtara onye Nsukka Nsukka Sadu de Carmona.